bụrụ isi nke arịm nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ịga onyinye ndị a nsọ si n'ikwasakwa mmụọ gị ka fa wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye achịcha ọ na-enye ekele na nwaanyị anyịkwa ya n'azụ ya na-asị nara nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edoro nye maka etu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị. O buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị nara nke a ma ọ na ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara nke ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ya na ncheta nke m. Amen is alive. Jesus is alive. Forever is alive. Ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ga-ewunyere gị achịcha nke m n'iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi ibinyere anyị na ndị tosiri ịkwụrụ n'iru gị na-efe gị. Anyị jiri ụmụ na-arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Inwenụ cheta nsọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya na na popu anyị bụ Francis na bishọp anyị bụ Callistus na onye na-aka ya bụ Ernest na nke na-ezu ike nka bụ Anthony na ndị echiri echi niile. Cheta nwaodibo gị bụ Dennis Anaezichukwu Aneke, onye isi n'ụwa akpọrọ ka ọ bịakwute gị ebe ejikọtara ya na nwa gị n'oyiyi ọnwụ ya, na ka ya na ya bụrụkwa otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazie ụmụnna ndị dị nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, ebe ọtafa na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke iru gị. Anyị na-arịọ ka imeela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwazi Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstọl gị dị ngọzi na ndị nsọ gị niile ndị mere uche gị kemgbe ụwa ta ụwa, keta ebe ndụ gị ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye na ya nakwa n'ime ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na ụtọ niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa ta ụwa niile. Amen. Ụmụnna, ka anyị were ebere onye nzọpụta anyị kụziri anyị ebe ịkpọkuwe Chukwu na
So one as I can get Ooh.
our traditional way. Those interested in receiving the Holy Communion to proceed for that.
Kristi nyere anyị sakramenti nke ahụ na ọbara ya ka ọ na-eduzi anyị n'ụzọ nke alaeze gị. Mee ka nwanne anyị nwoke na papa anyị na onye otu anyị bụ Dennis Aneke, onye nke ketara oke na Eucharistia nke a, ịtakwa oke na oriri nke ndụ Kristi kwadoberela anyị n'eluigwe. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwe naanị. Anyị ka ọ dịrị dịka ezigbo ndị otu Kristi ị na-ahụ mmadụ n'ụzọ kwesịrị nsọ niile na mmekọta nke ndị nsọ.